isepụ aka enwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ. Ekele m otu nnukwu ụlọikpe gọọmenti etiti na Lokoja kere ikpe eyi uche ụbọchị Fraịde bụrụ ụbọchị 26 ọnwa 6 afọ 2026 megidere otu NDC site n'ịbụ ya kụrụ aka n'ụzọ ma bụrụkwa ya jụrụ ọ bụ onye maka mkpebi o mere ka ụlọ ọrụ INEC na-elekọta otu ndọrọndọrọ ọchịchị niile n'ala anyị na-ahụ maka nhọpụta na Naịjirịa kwụsịgoro ịnabata NDC dịka otu ndọrọndọrọ ọchịchị, n'agbanyeghị na ọ bụ ya kpebiri ụbọchị 10 ọnwa ikpeazụ afọ 2025 ka INEC nabata otu NDC dịka otu ndọrọndọrọ ọchịchị. N'ịkọwa ihe kpatara o ji mee ya bụ mkpebi bụ nke imerime ndị ala anyị katọlọrọ elu na ala, Justice Isa Dashen bụ nnukwu ọkaikpe nke ya bụ ụlọikpe kwuru na ọ bụ PMP Peace Movement Party agbabeghị mba ọzọ kamgbe afọ 11 gara aga. Ọ gwara ka INEC nabata ya dịka otu ndọrọndọrọ ọchịchị, detere ya akwụkwọ mkpesa na ọ bụ ọkọlọtọ nke eji mara ya bụ logo ka otu NDC nwemiri usoro n'ihe INEC gbadoro ụkwụ wee nabata ya. Maka nwa mmụọ emegbula nwa mmadụ ma nwa mmadụ emegbula nwa mmụọ, Justice Dashen kpebiri ka NDC kwụsịgoro ịbụ otu ndọrọndọrọ ọchịchị ka agbakonye PMP n'ikpe ma bido n'isi wee kpegharịa ya bụ ikpe. Ahịa zụsịa udele nwere ọdụ maka ntete n'ụra otu PMP. Ndị ala anyị katọlọrọ ya bụ mkpebi ụlọikpe nke eyi uche, gụnyere ndị nnukwu ọkaiwu. Otu n'ime ha bụ Dr. Mondo Bani na ndị ndu na ndị nkwado otu ndọrọndọrọ ọchịchị NDC. N'okwu ya, Dr. Bani mere ka amata na ọ bụ naanị ma ụlọikpe chọpụtara onwere onye maọbụ ndị ọ ghọrọ ikpe maọbụ na-ejiri ntụ wee duhie ya ụzọ n'oge ikpe, maọbụkwana na iwu ọ gbadoro okwu ka ikpe adịghịzi ire, ka o nwere ikike ịgbụpụsị ya rachara dịka nnukwu ụlọikpe Lokoja si mee ma mejọ ya emejọ. N'okwu nke ya, onye ndu otu NDC bụ Senetọ Henry Seriaka Dickson kwuru na ụlọ ọrụ INEC anabatala ya dịka onye ndu ya bụ otu ndọrọndọrọ ọchịchị NDC, ma nabata Peter Obi dịka onye ga-azọrọ NDC ọkwa onye isi ala Naịjirịa n'ọnwa mbụ afọ 2027. Na INEC agwala ha otu ha ga-esi wee zitere aha ndị niile ga-azọrọ ya ọkwa ọchịchị nakwa ọkwa ije ụlọ ọgbakọ oteka aka ụbọchị 11 ọnwa 7 afọ 2026. N'agbanyeghị mkpebi ya bụ nnukwu ụlọikpe Lokoja maka otu PMP abụbeghị otu ndọrọndọrọ ọchịchị n'ala anyị. N'okwu nke ya, Peter Obi kwuru na ọ bụ ndị na-achụ ya achọghị ka ya zọọkwa onye isi ala Naịjirịa, chụrụ ya site na Labour Party wee chụrụtie n'otu NDC
mana ya ga-azọrịrị ya bụ ọkwa n'ọnwa mbụ nke afọ 2027. N'okwu ha gwara ndị nta akụkọ ụnyaahụ na Abuja, onye ndu ndị na-eso ụzọ Peter Obi bụ ndị Obedient bụ Dr. Yunusa Tanko na ndị nkwado otu NDC ndị ọzọ bụkwa ndị Obedient, gụnyere Ramdi Peter Aka eji Peter for Nigeria mara na High Chief Peter Ame, kwuru na ha ekwe Peter Obi maka nkwenye ha na ọ bụ ndị na-amaghị na nkịta amara bụ onye na-ere ọkpụkpụ. Ha kwenyere na ha bụ ndị APC, rakwunyere nghọtahie na ịgba akwụkwọ aghara aghara chụrụ Peter Obi na Labour Party ma chụọ ya na ADC wee chụbata ya na NDC. Ha rụtụrụ aka n'ihe dị iche iche so kpata tika tigbuo ma ahịa n'ala anyị, wee dọọ aka na ntị kama onye isi ala bụ President Bola Tinubu na ndị ọzọ na-arịa sepụ aka enwe n'ofe tupu ọ wara aka mmadụ, maka na onye mgbọ tụrụ nna ya n'isi na-eji ite ọ na-akwụ okpo, maka na onye atụgburu nna ya anaghị eji mpi atụ eri nkwụ. Abụ m Chukwuma Ogbonna, deme. Achọrọ m ka ime ka m nweta ka isi hụ ozi oge a n'ohere like maọbụ comment, ma biko zigara ya ndị ọzọ ka ọ dị echi.